Igbo, anyị ka nọkwa na ọmụmụ asụsụ Igbo nke ụbọchị nke taa. Anyị ka nọkwa na ọmụmụ asụsụ Igbo. Anyị nọ na iji mkpụrụ abịdị Igbo emebe mkpụrụ okwu. Anyị emeela mkpụrụ abịdịtị nke anyị nọ n'Igbo a u. Ngwale ọmụmatụ ndị anyị ji mkpụrụ abịdị u mepụta. Ngwa ka anyị lee anya n'ugbo ode anyị. Ọmụmatụ nke mbụ, u na gbe na o bụ gịnị? Ugbo. Ugbo bụ nke ndị Igbo na-akpọ farm. Ngwale ọmụmatụ nke abụọ, u na d na o bụ gịnị? Udo. Peace. Udo. Peace. Ngwale ọmụmatụ nke atọ, u na t na e bụ gịnị? Ute. Ute bụ nke ndị Igbo na-akpọ gịnị? Mat. Mat. U na b na e bụ gịnị? Ube. Pear. Ube. Pear. N'ọmụmatụ nke ise, u na w na e bụ gịnị? Uwe. Ndị Igbo na-akpọ ya gịnị? Clothes. Clothes. N'ọmụmatụ nke isii, u na me na e bụ gịnị? Ume. Ndị Igbo na-akpọ ya gịnị? Breathing. Ume. Breathing or breathe. Nke asaa, u na le na e bụ gịnị? Ule. Bụ nke a na-akpọ exam. Bụ nke a na-akpọ exam. Nke asatọ, u na kwe na u bụ gịnị? Ukwu. Ndị Igbo na-akpọ ya gịnị? Waist. Ngwale ọmụmatụ nke itoolu, u na gwe na u bụ gịnị? Ugwu. Bụ nke a na-akpọ mountain n'asụsụ Bekee. Dere gawazie. Ọ gwụla ka ọmụmatụ anyị nwere ike iwetara unu site n'iji mkpụrụ abịdị u emebe mkpụrụ okwu. Ọ dị ọtụtụ, mana ọ bụ otu ihe m chọrọ ka ime dịka onye Igbo, dịka ị na ha mụta. Gị gbakwa mbọ chọpụta ma e nwere mkpụrụ abịdị ndị ọzọ enwere ike jiri ya mepụta. Mkpụrụ okwu enwere ike iji mkpụrụ abịdị mepụta. Ọ gwụla ka ọ nwere n'ọnụ. Ndewo.